Anyị ga-amalite ofe nri anyị n'ụbọchị taa site n'ịbụ abụ 305, hymn number 305. Thank
mgbe onye na-emebi iwu si na mmebi iwu nke o mewuru chegharịa mee ihe ekpere n'ikpe n'ezi omume, ya onwe ya ga-emekwa ka mkpụrụ obi ya dị ndụ. Aja niile nke Chineke bụ mmụọ tiwara etiwa, obi tiwara etiwa na nke gbepịara egbepịa. Chineke ịdịghị eleda ya anya. Onye-nwe anyị Chineke anyị ka obi ebere niile na mgbaghara niile dịrị, n'ihi na anyị anụpụwo isi n'okpuru ya. Anyị egeghịkwa olu Jehova bụ Chineke anyị ntị, ijegharị n'iwu ya niile nke o tinyere n'iru anyị. Ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị, sachapụkwa anyị na ajọ omume anyị niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe ma ọ bụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ime ihe niile. Kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị, nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na mkpa anyị, ma na arụ anyị ma na mkpụrụ obi anyị nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu, na-arịọ unu ka unu ụra nọ n'ebe a, ka unu soro m n'obi ọcha na obi dị umeala wee jee n'ocheeze Chineke, wee na-azasọ m na nkwupụta mmehie. Ka anyị sị: Nna anyị nke pụrụ ime ihe niile, onye kasị ebere, anyị ejewo kpafukwa n'okwukwe ka tụrụfuru efu, anyị sokarị izuzu n'chọọchị dị anyị, anyị emebiwo iwu dị nsọ, anyị arapụghị ime ihe kwesịrị ka anyị mee, anyị emewukwa ihe na-ekwesịghị ka anyị mee. Ezi ndụ adịghị n'ime anyị, ma gị onwe anyị ndị na ebere, anyị ndị ọjọọ ndị mere ebere, rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere, weghachi ndị chegharị uche ha, dịka nkwa nke ikpe mmadụ niile n'ime Kraịst Jizọs nwe anyị. Ka anyị wee si ugbu a n'ụlọ Chineke na nke ezi omume na ndụ anyị udo, otuto wetara ha nsọ. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke Onye-nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwunye ndị ozi ya ka ha kwuwa gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Nna anyị nke eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ, ka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa, ka ga-ezuru anyị ụbọchị taa. Gbaghara ihe ọjọọ niile anyị mere, otu anyị nwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụ, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Abụ ọma nke dịrị ụbọchị taa, Abụ ọma 45, Psalm 45.
Ka anyị nụrụ ihe mmụta nke mbụ. Ihe mmụta nke mbụ ga-esi na Jenesis isi nke 24 malite na amaokwu nke 34 ruo na nke 38, na amaokwu nke 42 ruo na nke 49, na 58 ruo na nke 67. Genesis chapter 24 begin to read at 34 to 38, 42 to 49, and 58 to 67. Ọ sị, Abraham ka m bụ, Jehova goziwo onye nwe m nke ukwuu, o wee dị ukwuu, onye nwekwa igwe ewu na atụrụ na igwe ehi na ọlaọcha na ọlaedo na oru ndị ikom na ndị inyom na-eje ozi na kamel na ịnyịnya ibu dị ọtụtụ. Sera bụ nwunye ka onye nwe m, wee mụọra onye nwe m nwa nwoke mgbe ọ ghọsịrị agadi, o wee nye ya ihe niile o nwere. Onye nwe m wee mee ka ọ ṅụọ iyi sị, ị gaghị alụtara nwa m nwunye sitere n'ụmụ ndị inyom nke ndị Kenan, ndị m onwe m bi n'ala ha, kama ọ bụ n'ụlọ nna m ka ị ga-ejekwuru agbụrụ m lụọra nwa m nwunye. Wee bịa taa ruo isi iyi ahụ sị, Jehova bụ Chineke nke onye nwe m Abraham, biko ọ bụ na ị na-eme ije m nke mụ onwe m na-eje ka ọ gaa nke ọma, lee mụ onwe m na-eguzo n'akụkụ isi iyi mmiri a, ka o rukwa na nwa agbọghọ ahụ nke na-apụta isere mmiri, onye m ga-asị ya, biko nye m nwantị mmiri site n'ite gị ka m ṅụọ, onye ga-asịkwa m, gị onwe gị ṅụọ. Ọzọkwa, kamel ka m ga-esere mmiri nye, ka onye ahụ bụrụ nwa nye nwa nke onye nwe m. Ma tutu mụ onwe m agwasị obi m okwu, lee Rebeka na-apụta, ite ya dịkwa n'ubu ya, ọrịda n'isi iyi ahụ, sere mmiri wee sị ya, biko ka m ṅụọ. O wee mee ite ya sị, ṅụọ. Ọzọkwa, kamel ka m ga-eme ka ha ṅụọ, wee ṅụọ. Kamel ka ị mekwara ka ha ṅụọ. Wee jụọ ya sị, nwa onye ka ị bụ? Ọ sị, nwa Betel ka m bụ nwa Nehọ, onye Milka mụrụ ya. Wee tinye mgbaaka ahụ n'imi ya na ọla aka abụọ n'aka ya abụọ, wee rube isi kpọọ isi ala nye Jehova, gọzie Jehova bụ Chineke nke onye nwe m Abraham, onye duru m rii n'ụzọ eziokwu, ịlụtara nwa m onye nwe m nwanne ya nwoke na nwunye. Ma ugbu a, ọ bụ na unu gaji ime ebere na eziokwu n'ebe m nọ, gosinụ m. Ma ọ bụ na unu agaghị eme ya, gosinụ m, ka m wee chi iru n'aka nri maọbụ n'aka ekpe. Ha wee kpọọ Rebeka sị ya, ị ga-eso nwoke a jee? Ọ sị, m ga-eje. Ha wee zilaga Rebeka bụ nwanne ha na nwanyị nyere ya ara na nwata, na oru Abraham na ndị ikom. Ha wee gọzie Rebeka sị ya, nwanne anyị, gị onwe gị ghọọ nnukwu nnu mmadụ ọzọ, ka mkpụrụ nwata n'ọnụ ụzọ ámá nke ndị na-akpọ gị asị. Rebeka wee bilie, ya na ụmụ agbọghọ ya, ha wee nọkwasị n'elu kamel so nwoke ahụ jee. Oru ahụ wee kuru Rebeka laa. Ma Aịzik bịara rii site n'ije Belahorai
n'ihi na ihe onwe ya bi n'ala Negeb. Isaac wee pụọ ịtụgharị uche na n'ọhịa na mgbe anyasị. O welie anya ya abụọ hụ ma lee kamel ụfọdụ na-abịa. Rebeka wee welie anya ya abụọ hụ Isaac si n'elu kamel ahụ rịda. Ọ sị oru ahụ, onye bụ nwoke ahụ nke na-eje ije n'ọhịa izute anyị? Oru ahụ wee sị, onye ahụ bụ onye nwe m. Rebeka wee welie akwa mkpuda ya kpuchie onwe ya. Oru ahụ wee kọrọ Isaac akụkọ banyere ihe niile o mere. Isaac wee mee ka Rebeka bata n'ụlọ ikwu Sera bụ nne ya. O wee kuru Rebeka, o wee ghọọ nwunye ya. Isaac wee hụ ya n'anya, wee kasie Isaac obi ka nne ya nwụsịrị. Ka bụ okwu Onyenwe anyị. Deum Laudamus.
ka anyị nụrụ ihe mmụta nke abụọ. Our second reading is taken from Paul's letter to the Romans, chapter 7, beginning at verse 15. I do not understand my own actions, for I do not do what I want, but I do the very thing I hate. Now, if I do what I do not want, I agree that the law is good. But in fact, it is no longer that I do it, but sin that dwells within me. For I know that nothing good dwells within me, that is, in my flesh. I can will what is right, but I cannot do it. For I do not do good I want, but the evil I do not want, what I do. Now, if I do what I do not want, it is no longer I that do it, but sin that dwells within me. So I find it to be a law that when I want to do what is good, evil lies close at hand. For I delight in the law of God in my inmost self. But I see in my members another law at war with the law of my mind, making me captive to the law of sin that dwells in my members. Wretched man that I am, who will rescue me from this body of death? Thanks be to God through Jesus Christ our Lord. So then, with my mind I am a slave to the law of God. With my flesh I am a slave to the law of sin. The word of the Lord. Thanks be to God. Anyị ga-akwado onwe anyị maka ịnụ Okwuchukwu site n'ịbụ abụ 85, hymn number 85. Ka anyị kpere Chineke. Onye-nwe anyị, mee ka ihe okwu nsọ gị mụọ, mee ka ihe ozi ọma gị mụọ n'etiti mba niile site na Jerusalem anya gawa. Kwee ka ụwa mara ụzọ nzọpụta gị, ka ndị kwere na gị kwesie ike ghara ịla azụ n'okwukwe ha.
ka anyị niile wee si otu a mee ka okwu gị gbasaa ruo ụwa niile dị ka mmiri dị n'oké osimiri site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Hallelujah. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Ndị nọ n'ụlọ, ndị nọ n'ama, ndị nọ n'ezi, kelenu Jehova n'ihi na ọ dị mma. Today, I believe the Lord wants to challenge us to faithfulness. Faithfulness, the mark of true stewardship. Faithfulness, the mark of true stewardship. As I meditate on our calling to become children of God, our calling to become servants and disciples of Jesus Christ, I am often saddened to note that many of us who call ourselves Christians are satisfied just to pay our faith only a lip service. We say we are Christians, but we do not give full attention. We do not give full commitment. We do not pursue our faith with zeal as it is supposed to be. But when I read the Word of God and, the written Word of God, the Bible, and I note the kind of zeal and the kind of commitment people who went before us in this faith, the kind of commitment with which they served the Lord, the kind of seriousness with which they followed Jesus Christ, I begin to wonder whether it is the same faith, the same Christianity that we practice today. So many of us would want to say we are Christians, but we pursue other things that do not resemble Christianity whatsoever. So we need to buckle up, beloved ones, and make sure that it is Christianity that we are following. It is this faith that we are going with. As I read in Acts of the Apostles, chapter 11, verse 26, I see that was where the Christians were first called Christians. The disciples of Jesus Christ were first called Christians in Antioch. And I asked myself, why was it that these disciples were first called Christians in Antioch? So when I go back to the preceding verses, that is the verses before verse 11, I get my answer. The reason was that the Christians in Antioch were so dedicated to the gospel of Jesus Christ, such that the beauty of Jesus was seen in them. They preached the gospel, they lived the life that befitted the gospel they preached. They talked the talk and they walked the walk. They were not just people who spoke about Christ. They knew Christ and they lived the way Christ would live if he were there physically with them. And so, when I look at our own practice of Christianity today, it seems to me that we are denying our faith. We are like those people of whom the Bible said, they call me Lord, Lord with their lips, but their hearts are far away from me. That's the kind of thing I see among us today, among us who call ourselves Christians. Is your heart in the faith that you profess? That's a question each one of us needs to answer. Do you have the zeal that it takes to remain faithful under all circumstances to the faith of Christ? How many of us are so committed to the cause of the gospel of Christ that others can see us and begin to commit themselves to Jesus Christ? Or should I speak of the Berean Christians, of whom we read in Acts of the Apostles, chapter 17, verses 10 to 15. These Berean Christians were referred to as being more fair-minded, more noble-minded than the Christians who were at Thessalonica. Why? It was because, and listen to this,
They received the word of God with readiness. The word there is readiness. They received the word of God with readiness, but they didn't stop there. And they searched the scriptures daily to find out whether what they heard was true. They searched the scriptures daily to discover whether what they have been hearing preached to them was true. They were ardent Bible students. They were fair-minded. They didn't want to know Diri without Aghuari. There are so many of us who will never go back to the Bible after today. When last did you go back after we preach, after I teach, and say, let me go to the Bible and see whether this thing Chukwu son is talking is true? For us, some of us, today being Sunday, if at all we come together, it's the only day we look at our Bible. We just stay there and listen, and we never go back to the Bible. And yet, we sing that song, read your Bible, pray every day, pray every day, pray every day. Read your Bible, pray every day if you want to grow. If you want to grow, if you want to grow, read your Bible, pray every day if you want to grow. Many of us have abandoned the Bible, and therefore our practice of the faith is very shallow. It's wishy-washy. We don't even realize that the Bible and the knowledge of it is gradually slipping away from us because we are not committed. The Bereans, they read the Bible. After they listened to the sermons, after they listened to people preach, they went back to search the scriptures to see whether what they have heard is really true. And that way, they were able to confirm for themselves, firsthand, that the faith they practice is real. Some of us are practicing second-hand faith, not the Berean Christians. They wanted it firsthand. Hallelujah. What kind of faith are you practicing, brother? If you continue to practice second-hand faith, you will not know how to be faithful to the pledge that you have made. You will not know how to be able to redeem the promises you have made. There are so many of us who are very quick in making promises, but they never keep those promises. And how tragic that will be. Beloved ones, let me tell you this. It is better for you not to make any promise. It's better for you not to make any pledge. It's better for you not to enter into any covenant with God. It is better for you not to swear any oath with God, enter a covenant relationship with God, than that you entered it and you didn't see it through. Ese aga m eme ihe a ma ọ bụ aga m emere Chineke nke a ma ọ bụ aga m eme otu a dịka nwa Chineke. Ọ kara gị mma na ikwu ya karịa na ikwuchara ya imegha ya. N'ihi na akwụkwọ nsọ si ịmara ihe dị mma ma ime ya ọ ghọọla gịnị? Ọ ghọọla mmehie. If you know what is right and you do not do it, it has become for you a sin. So what does the Bible there say then? It says, let in 1 Corinthians chapter 4, verses 1 and 2, 1 Corinthians 4, 1 and 2, it says, let a man consider us as servants of Christ and stewards of the mystery of God. Stewards of the mysteries of God. Let everybody consider us servants and stewards, the mysteries of God. But then verse 2 says this, and this is very important. Please mark it. Moreover, it is required. All of you say required. Required. It is required in stewards that one be found faithful. Required. If you go to a university and you're a student, there are required courses and there are elective courses.
The required courses are the core courses you must do in order to pass, in order to graduate. The electives is you can choose here or there, and those ones don't really matter much, even though you have to do them. But these core courses are required. You don't pass them, you don't graduate. The Bible is saying to us that faithfulness as a steward and a servant is required. Ọ bụ ihe a na-achọsi ike n'aka anyị. Isi na ịbụ nwa Chineke, a na-achọsi ike n'aka gị na ị ga-ekwesị ntụkwasị obi. Be faithful to the things you say you believe. Don't be a Christian that is a hypocrite. Boo. I'm a Christian, but when we look in your life, we don't see that faithfulness to the one you say you love. We have a very good example of a faithful steward, a faithful servant in the senior servant of Abraham. Abraham was now a very old man. Remember, God had given him an only son after so many years of waiting. And now Abraham is getting ready to join his ancestors. He knew that he may not be around to see when his son Isaac will get married. So he invites the man who is in charge, the manager of his estate. And he made that man to swear. He brought the man very close to him, the old man, and says, "Put your hand under my thighs." A way to show that this is a very serious matter. If you have to swear that you must do this for me, you are my servant, and I'm making you to swear that you must do this to me for me. What is it I must do for you, sir? Abraham said, "You must not allow my son to go the easy way when it comes to his marriage. When my son is ready to marry, you must go back to my people, to my own kindred, and get a wife for me, for my son. Swear that you will do it." The servant argued a little bit. What will I do? Say, "Well, you go. If it is the one God wants my son to marry, she will follow you." Daddies and mommies, how far are we ready to go to make sure that our children marry the right people? Do you know why it is important? Abraham knew that the Canaanites among whom they lived served other gods. And Abraham did not want anybody to bring foreign gods into his family, to bring the worship of another god into his family. That is why he wanted his son, his only son, to marry from the people who understand the God he is serving. Hallelujah. Hallelujah. Daddy and mommy, who are the wives of your children? Who are the husbands of your daughters? Some of us don't care. And when we care, we almost want to fight with our children. It's not a matter of fighting. It is a matter of prayer. Speak to God about what you want. And let God direct that child to the right place. Hallelujah. So, this servant of Abraham, after all the questions, please, let me ask you to be like the Bereans. When you go back, go and read Genesis chapter 24. We read part of it today. I want you to read the whole chapter so you can understand how this young man went to find a wife for his master. Let me talk about some of the things that this guy did in preparation for the journey to go and get a wife for his master's son. First of all, he prepared. And I heard one of my elders in this church tell me that prior preparations prevent poor performance. Prior preparation prevents poor performance. If you don't prepare, you will not be able to deliver something good. This guy prepared. He brought the camels together. He brought the young men who will travel with him. He brought the materials he will give, including all. He was so ready. He was detailed in his preparation. How are you getting ready
in your service to the Lord. Your master Jesus has said, go into all the world and preach the gospel. Bring everybody into my kingdom. What preparations are you making for that particular purpose? The senior servant of Abraham prepared. But he not only prepared, he also prayed. Prayer is the key, we say in our song. Prayer is the key. Prayer is the key. Prayer is the master key. Jesus started with prayer and ended with prayer. Prayer is the master key. The guy prayed. One of the prayers he made was at the well. As he was coming to the place where Abraham said, this is where you're going to get a wife for my son. He got to that well and he stopped with his young men and he prayed. He said, Father, the God of my master Abraham, we have arrived at this place where my master said we should come and find a wife for his son. Please, the first girl who will come and I ask her to give me a drink, and this girl willingly offers not only to give me a drink, but also to give my camels a drink, let that girl be the one that my master's son will marry. The Bible says, after he just prayed, here came a young woman, Rebecca, with her pot. She was carrying her pot on her shoulders. And the Spirit of the Lord told him that this must be the one. She watched that girl go down to the stream, got her water. As she was coming out with her pot of water, this senior servant said to her, daughter, please, can you give me some water to drink? This girl willingly brought her pot down, gave the man drink, and he drank. I said, the girl willingly said by herself, I am also going to fetch more water for your camels. Hallelujah. Amen. Exactly as he prayed, so did it happen. Prayer is important. The man did not only prepare and pray, he also proceeded and perceived what God is doing. When God answers your prayer, do you perceive that God has done what you wanted him to do? Some of us pray and we forget what we have prayed. So that when God answers our prayer, we don't even know that he has answered. The man prepared, he prayed, and he perceived when God answered his prayer. And then he persevered. When he got to the home of this girl, and he talked with the Ndi Amal, we are all aka. They gave him Rebecca. But if you read that place properly, you will see that they made one request. They said, it is too sudden. Why would we allow this our sister to go? Please, let her stay with us for the next 10 days. Before you take her. Man said, why do you want to delay my going with her? On that note, they called Rebecca and said, Rebecca, do you want to go with this man immediately? Isn't he so tough? The girl said, I'm willing to go. Hallelujah. You've been looking to marry. Now somebody has come to marry and you want to wait for another 10 days. No, the girl was willing to go because this was the mind of God. Hallelujah. There is no going back. So the man persevered. He argued with the people until they let him prevail. He prevailed. Hallelujah. He prevailed. And they gave her the girl. And he and the men took this young woman home. Beloved ones, this is what we need to do in order to finish the work our master has given to us to do. We must prepare. We must pray. We must perceive when God has answered our prayer. We must be persistent in pursuing what God has asked us to do. And when we do that, we will prevail. We will prevail. Let us not be half-hearted in our practice of this faith. Let us become faithful servants. Faithful servants
As the Bible has said, it is required of servants that a man be found faithful, that a woman who is a woman of God be found faithful. My prayer today, beloved ones, is that God will make us faithful Christians who are strong in faith, who are willing to go the extra mile in the practice of our faith. There will be challenges on the way, there will be obstacles on the way, but we will persist. We will pray through those problems and keep going until we get to Canaan land. Hallelujah. Hallelujah. Beloved ones, this is the faith that God has given to us. And the Lord wants us to be earnest in our practice of this faith. We should pursue it with earnestness, with all that we've got. Don't let the world think you are not serious about what you believe. Let us be people who are faithful. Stewards are required to be faithful. Required to be faithful. Let us bow our heads in prayer. I want you, where you are bowed now, to begin to ask God, where is it that I am not practicing this faith faithfully? Where is it that I'm not serving you faithfully? Is it because I have made some promises when I was in trouble and I didn't come through with those promises that I made to God? If you have not kept your vows, you owe God, and you need to pay that vow so that it will continue to be well with you. When you were doing exams, you said to God, if you see me through these exams, I am going to do this for you. I am going to be more. Have you kept that vow? If you see me through this problem, I am going to do this for you. Have you done it? It is required of stewards that one be found faithful. Are you faithful to God? Are you practicing your faith in knowledge that God is with you? Are you prepared? Are you praying? Are you persevering and persisting? Are you perceiving what God is doing in these times? This is how a servant should faithfully serve his master. God has called us to be disciples of Jesus, to be servants of God. Let us serve faithfully. We pray that you will help us, O God, to be faithful servants who will serve you with earnestness, serve you prepared, serve you prayed up, serve you persevering, serve you perceiving what you are doing and damning all the consequences to follow you faithfully. We pray in Jesus' name. Amen. Nyanya mamihe, nyanya okwukwe nna ka anyị jere gozi. Nyanya okwukwe, nyanya mamihe, nyanya okwukwe nna ka anyị jere gozi. Nyanya okwukwe, nyanya mamihe, nyanya okwukwe nna ka anyị jere gozi. Nyanya okwukwe, nyanya amamihe, nyanya okwukwe nna ka anyị jere gozi. Biko ka anyị bilie n'ọtọ wee kwesị okwukwe anyị a ike si n'okwukwe nke ndị ozi. Mmadụ niile nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa, ekwe na Jizọs Kraịst na nnọta ọbara ya bụ Onye-nwe-ayi, onye a tụrụ ime ya site n'ike mmụọ nsọ, nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary mụrụ ya. Ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, akpọgidere ya n'obe, ọnwụọ, elie ya. Ọ rịdara n'ala mmụọ n'ụbọchị nke atọ. O sikwara na ndị nwụrụ anwụ ndị ọzọ. Ọ rịgoro n'eluigwe. Ọ na-anọdụ n'aka nri Chineke bụ Nna nke pụrụ ime ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ.
ekwepụ na mmụọ nsọ na nzukọ Katọlik dị nsọ na mmekọ nke ndị nsọ na mgbaghara mmehie na mbilite n'ọnwụ nke arụ na ndụ ebighị ebi. Amen. Biko ka gbuo n'ikpere na ekpere Chineke. Onye-nwe anyị nọnyere unu nọnyekwa ka ekpere Chineke. Onye-nwe anyị mere anyị ebere Kraịst. Jehova mee ka anyị hụ ebere gị. Jehova zọpụta ndị na-achị obodo anyị. Were ozi ọma gị yikwasị ndị ozi gị, meekwa ka ndị Jehova zọpụta ndị nke gị, ozugbo ndị nke gị. Jehova nye udo na mgbe anyị. Chineke mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Sọnde nke anọ ka Trinity gara kọlet nke dịrị ụbọchị taa. Chineke, gị onye nchebe nke ndị niile tụkwasịrị obi na gị, onye ọ ga-abụ ma ị nọghị ya ọ dịghị ihe ọbụla dị ike, ọ dịghịkwa ihe ọbụla dị nsọ. Mee ka ebere gị baa ụba, rikwa nne na arụ anyị, ka anyị, ebe gị onwe gị bụ onye na-achị anyị na onye na-edu anyị, ka anyị wee si otu a gabiga ihe na-adị nwa mgbe, ka ihe nke na-adị ruo mgbe ebighị ebi wee mesịa ghara ifunarị anyị. Kwee nke a, Nna nke eluigwe, n'ihi Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kọlet nke abụọ, n'ihi udo. Chineke, onye wetara udo, onye hụrụ ịdịrị otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe ya na-efe gị bụ ịpụzụ n'oru dum, na-arụrụ anyị ọgụ bụ ndị oru gị dị umeala n'obi na mgbegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na anyị ga-alụrụ anyị ọgụ site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kọlet nke atọ, n'ihi amara. Jehova, Nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị udo wee rue n'ụbọchị taa, were ike ukwu gị lụọra anyị ọgụ n'ime ya. Kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla bụ ihe ize ndụ, maka e wee dozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ugbu a anyị ga-ekpe ekpere dị iche iche. Prayers for the sick and the shut-in. Let us begin our prayers by remembering all who are sick and shut in. Comfort and heal those who suffer in body, mind, or spirit. Please add the names of those you know or remember. Give them courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy, Hear our prayers. let us pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on your servants as they begin another year in their lives this week. Grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. Hear our prayers. O God, you have consecrated the covenant of marriage, that in it is represented the spiritual unity between Christ and his church. Send therefore your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. Hear our prayers. Remembrance of those and the families of those who have died in the faith of Christ. Almighty and eternal God, from whose love in Christ we cannot be parted, either by death or life,
Hear our prayers and thanksgivings for those whom we remember this day. Fulfill in them the purpose of your love, and bring us all with them to your eternal joy. Lord, have mercy on those who mourn, who feel numb and crushed and are filled with pain or grief, whose strength has given up because of their loss. You know all their sighs and longings. Be near to them and teach them to fix their hope on you. Lord, in your mercy. O God of refuge and strength, a very present help in trouble, in this challenging and uncertain time of a global pandemic and public health crisis, we come before you offering our prayers on behalf of those in need, the church and the world. We pray for the church, for our fellow members in the body of Christ throughout the world, the Episcopal Church and the Anglican communions, for Bishop Curry, our presiding bishop, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, our bishop, and all the bishops and clergy, especially Clinton, our priest in charge, lay ministers and all the people in their care, for our hospital and hospice chaplains, for all who minister to the sick and the dying. Lord, you are in the midst of us. Keep us fearless in proclaiming your word and works, and make us be lights in the darkness. Lord, in your mercy. We pray for the world, for the leaders of the nations and their governments, for areas most besieged by the pandemic, for broken places, especially our country, Nigeria, and the other parts of the third world where healthcare resources are scarce, and the pandemic brings further suffering and economic hardship. Lord, may the leaders of all nations, especially the leaders of the United States and Nigeria, heed your message of love and peace, and know that you are God, supreme among all nations, supreme over all the world. May there be justice and share of equality as you have preordained in your creation. May the world be rid of racial injustice in operations. Lord, in your mercy. O God, our healer, show your compassion for the whole human family that is in turmoil and burdened with illness and with fear. Come to our aid as the coronavirus continues to spread globally. Heal those who are sick with it. Support and protect the families and friends from being infected. Grant us your spirit of love and self-discipline so that we may come together, working to control and eliminate the coronavirus. Lord, in your mercy. For healthcare workers, especially all the healthcare workers and first responders from All Saints Church and our community, who with hearts of service stand on the front lines of providing care for the people sick with the coronavirus. Grant them courage and protection as they put the needs of public safety before their own. Lord, in your mercy. Bless the scientists and researchers around the world as they combat the virus, that their work may yield knowledge to develop a vaccine, treatments, and improved measures to stop its spread. Lord, in your mercy. For the safety and well-being of all who travel, those who may remain quarantined and or sheltered in place. Lord, in your mercy. Remove the presence of fear and anxiety from our hearts, that confident in your providence, we may be generous in sharing our resources. Lord, in your mercy. Grant that our churches and communities of faith may reflect your love as they minister to the most vulnerable among us. Fill them with your Holy Spirit as they work to be your healing hands and feet to all in need. Lord, in your mercy. Keep us, good Lord, under the shadow of your mercy. Sustain and support the anxious. Be with those who care for the sick, and lift up all who are brought low, that we may find comfort knowing that nothing can separate us from your love in Christ Jesus our Lord. Amen. Biko anyị ga-aga n'ihu iweta mkpa anyị n'ihu Chineke dịka ihu anyị dị iche iche, otu a ka mkpa anyị dị iche iche n'otu n'otu. Ya mere, ana m arịọ ka anyị were nwatakịrị oge a fọdụrụnụ wee chee onwe anyị na mkpa anyị n'ihu Chineke. Chineke mazuru ihe niile na-akpa ndị ya. Ọ maara ụzọ ndị ya na-aga.
mara ihe na-eche anyị, mara ihe na-akpa anyị. Ebe ọbụla anyị nọ, wherever you are at this time, I want you to use this moment as a very sacred and special moment of God's visitation. Are you sick? Is there need in the family or in your life as an individual? Buru mkpa gị bịa n'ihu Chineke ugbu a. Ọ bụrụ na ị na-anụ olu m, ebe ọbụla ị nọ, if you are under the sound of my voice and you're hearing me at this time, I want you to stretch your faith into the presence of God with whatever problem that exists in your life. If it is sickness, I want to pray that from the crown of your head to the soles of your feet, our God will bring healing now in the name of Jesus. Amen. Is there one in hospital? Probably the doctors are confused and they don't know what to do concerning that person. Those who are suffering because of the pandemic we are going through, and you know them personally, I want you to bring those people you know before the presence of God. I believe that praying to God will make a difference in their lives. Ya mere ka anyị kpee ka Chineke anyị zute ụmụ ya ebe ọbụla ha nọ n'ime ụlọ ọgwụ niile dị iche iche. Those who have fallen victim to this coronavirus, we pray, Father God, that you will heal them, touch them now in the name of Jesus. Amen. Let there be healing, oh God. Let the healing flow from Calvary and touch the lives of your people in the name of Jesus. Amen. Father, we pray for those who are seeking special blessings from you. We talk about Abraham and Sarah. They waited on you until when they were old, and yet you blessed them with a child. There may be among us who are who are trusting God to do a miracle in their lives. Let's pray that God will touch them. There may be others, their own problem is that there is no peace in the family. The devil would want us to remain scattered, remain without peace in our homes. But God and our Lord Jesus Christ, the Prince of Peace, desires that there be peace in our family. And in fact, when Jesus was leaving planet Earth, he said, "My peace I leave with you." Therefore, we pray that wherever the devil has introduced disunity and quarrel, that the peace of Christ will reign there now in the name of Jesus. Amen. Child of God, I want to pray that God will make you an agent of peace, starting from your own family, so that the devil will put to shame and peace will reign in your family. Let it be so in the name of Jesus. Amen. Beloved ones, whatever the problem may be, I may not have touched what you are dealing with. Maybe you are one of those whose very near kins have died. Unu mara na onye ọbụla nwụrụ n'oge a, ibula ya Nigeria, ma ọ bụ ime ihe anyị na-eme dịka ndị Nigeria aragburu onwe ya n'ahụ. And our brothers and sisters are in turmoil. They don't know what to do. Father, we pray that you will give them a way where there is no way. In the name of Jesus. Amen. That you will comfort your children, oh God, and give them a reason to celebrate even in the midst of their problems. Father God, help them to decide what to do in these very difficult times, so that your name will be honored, your name will be glorified, even in spite of the death that has occurred. We pray in the name of Jesus. Amen. Father, we want to commit this week to you and ask that you will bless your children. Werakagi durundigi uchitendigi puanaka ọrịa ọjọọ na-efe efe. Ka onye ọbụla n'ime anyị ghara ibute ya, anyị arịọ n'aha Jizọs. Ka ọ dịrị ụmụ gị mma. Ka ikpuchite anyị
dịka ọkụkọ si ekpuchi ụmụ ya, ka ọrịa na-efe efe gafee ghara irute ndị gị. Anya arịọ n'aha Jizọs, amen. Chineke nke pụrụ ime ihe niile, onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịa anyị n'iru gị n'ọgbọ, ka onye kwere si na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkuo gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị, emezu ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị niile ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, ya na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa, amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na mmekọ nke ndị nsọ dịrị anyị niile ugbu a na mgbe niile ebighị ebi, amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Ọzọ, anyị na-enye ekele ndị niile tuned in to hear us, to worship with us today. We want to thank you. We want to thank our graduation committee for the beautiful thing they did last Sunday to make sure that our children, even though we are not meeting together, our children and our people who graduated this year, the class of 2020, were celebrated last week. To God be the glory in the name of Jesus. When I believe in Onye-nwe-ayi Ekele Udo. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya. Ịbụ onye ụwa ọma nwanne, ahụrụ m gị. Onye ọbụla kere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya. Ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Ma ị nọ n'ụlọ, ma ị nọ n'ụlọ ọgwụ and you're a child of God, ma ị nọ n'ọrụ dịka nwa Chineke na-arụ ọrụ ugbu a, mara na all sense hụrụ gị n'anya. Ọ ga-adịrị gị mma n'aha Jizọs. But I know that because let's go. Ugbu a anyị ga-anaka ihe onyinye anyị site n'ịbụ abụ 169, Offertory hymn 169. Please use the various media that are provided to send in your offertory.
eke n'ihi na ọ dị mma ngwa na anyị bịa n'ihu Chineke mgbe anyị na-emechi nzukọ anyị n'ụbọchị taa. Onye-nwe anyị, ọ bụrụ anyị ihe ọṅụ mgbe anyị na-abịa n'iru gị, ma anyị nọ n'ụlọ were living room anyị mere altar, ma ọ bụ ihe bụ mkpụrụ mmadụ ole na ole ndị wepụtara onwe ha wee bịa soro ime ka ụmụ gị nụrụ okwu gị n'ụbọchị taa. Onye-nwe anyị, anyị na-eche anyị niile n'iru gị n'ihi na anyị abụghị ihe ọbụla ma ị nọghị ya. Anyị apụghịkwa ime ihe ọbụla ma ọ bụrụ na ị nọnyeghara anyị. Ebe ị na-akpọ anyị oku ka anyị bụrụ ndị kwesịrị ntụkwasị obi n'ije ozi kpọrọ anyị, n'ịbụ ụmụ Chineke ị chọrọ ka anyị bụrụ, n'ịbụ ndị na-eso Jizọs Kraịst ị chọrọ ka anyị bụrụ. Ma ọ bụrụ na ị nyeghara anyị aka, Chineke anyị apụghị ime ihe ọbụla. Ya mere anyị na-arịọ gị ka ị nọnyere anyị, nyere anyị aka n'aha Jizọs. Gbaa anyị ume n'ozi kpọrọ anyị ijere gị. Nye anyị ahụ dị ike, nye anyị ụkwụ dị nkọ, nye anyị obi kwere ekwe, nye anyị ụbụrụ na-aghọta ihe, na obi nwere boldness maọbụ nkwuwa okwu ịga were oziọma gị kwusara ụwa niile. N'oge a jọgburu onwe ya, Chineke, anyị na-arara onwe anyị tinye n'aka gị. Anyị na-arara ụmụ gị ndị were ihe ha nwere gọzie ụlọ gị. Anyị na-arịọ ka ị nọnyere ha, kwụghachi ha mmaji kwuru mmaji na ihe ha jiri mee ka ọrụ Chineke na-aga n'ihu. Ndị na-enweghị inye, Chineke biko gbaa ha ume wee nye ha ihe ha ga-eji soro na-eje ozi, ka otuto na nsọpụrụ wee si otu a na-adịrị gị mgbe niile. Ọzọ, anyị ararakwa izu ụka nke anyị batara n'ime ya taa wee na-etinye n'aka gị. Kasie ha obi bụ ndị na-eru uju, mee ka ha mara gị bụ ndị na-amaghị gị, duzie ha bụ ndị na-agaghị agaghị. N'ime ihe niile ka ha nsọ gị nara otuto na nsọpụrụ site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ka udo nke Chineke karịrị ịghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke Ọkpara ya Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ngọzi nke Chineke onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dinyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. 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 Abụ anyị ga-eji gbasaa abụ 184 in 184.